Never begin to by yourself. Oh, my Joseph. What's all India, oh, Jelly, Bongo, Joseph, Uban, oh, that is just yeah. One day, begin not down, no. Why go look moto? There, I look Olivia. Nobody want them Joseph, but you better move. One day, Baba, when I balance it, I didn't go because I didn't make it. But with a matter about that, so much on the one method for normal. Don't get it one method for really. Don't get it one of don't get it on double. One night, Papa, whoever wanted to be a Kenya. Come on, one night, Agumba, Agumba. What I can't be done, one night, Agumba. Oh, really? Agumba, oh, Agumba. Gamaka, innocent, so to go. One neighbor bet Echeke, I never him up with. I will guess him what Madrabo wrote. I equal to the guess I want it one of them. Guess him watching. Why say did Jordan? Go to mode. Guess him watching, but I lego even. Guess him watching. You are my husband. Avoid. Colombo. Kama kasoka, kete siba kasoka, okuwega kasoka, mwebu nikani, asoka, uweo, landlord na dayota, alusia kwa na Echeke, audio saben, so why say the I don't know. Why did you go them so wise? Unanother area. Come on, catching the song. Come on, catching the song. Come on. Don't have big one, them Akubeza, big one, them Akubeza. Udumodu, but you 20 years for Akubeza. I can't never one year. Jabuka one level will go. I can. Oh, come on, Mamma, what I go. I can. One Jabuka, Mamma Galacha. Why would you? I will let it one of my own lady for Alia. I will love lady for Echeke. One never my goal for the Agulere kwanem ewelego odede obodo ewelego kwanem obulu moto ka nsegi ki bunye gboro egwu abulu obulu moto ka nsegi ki melo nebu kwagulere ewelagulere chabuleti for Echeke ojitamba ke mo mele wane obelie na kandi igudera agwale mo baba wata choba nkiyen ajubi kokada kidibo ya kemele gwato ngareba ibe ngwa moba 2 billion dirati abege kwale dirati yedo kwete ibe na no kema nuo yegunne nkinka netina be no magezi makapans onye mane kai ka gosi talobi apas omoba obom odigo go sabe odi ojede anje merebe ibu awale bo banje buko ugomo ajara bo banje na acharebe derebe awale momo ba nan ebile nan mudod amulo bombo nan ebili obu kebu emeiba akalabia kebu atuego igwe emesi no akalabia nanda ya manenka njo obom audio go sade even one papa nya mbe aguvere bo bele ibi ka bele isi na ebu ogidi jedu ebige mabo gbando ro
Cheduwe nwa bụ nwanne ndọrọ nwanne ndị ka na-abụ mmanwụ nwanne ka na-echeka gwọ egwu ma Kenya na-eke nọs n'ejiri ọmmelịgba ka na-ekpe mgbe arụsị egwu nwa abalagwu esibe dị alọ nwanne esoro ọwa esibe ọ bụ adịbe esibe nwanne esolu kemgbe ka kọntena alọghị ka gwawa alọghị kọntena ugomu achara nwanne dị ya mara ọgwụ ugwo na-acha itere kelisi mgbakọrọ owute Steven eze dibịa n'elu ọbala atụle owute Steven dibịa ka o ji eliju awọ dibịa ka ọ ka na-eme dibịa ka o ji lụsị ọnụ owute Steven ọmọma mmeleba ịrụrụ ebube dike na mụ nwachi odogwu na odomdedom anyị ka amala ebube dike ịbụ ọbara tụrụ dibịa ọgwụ ka ị na-agwọ ọgwụ ka ije ka nleta okwu ego alụsi ebube dike ọ na-enyekwa ndụ alụsi ebube dike ọ na-enye alụsi ebube dike ọ na-enyekwa ego enye alụsi ebube dike ọ ka na-atụrụ ebe ndụ nwanne na ndị ọmụ alụsi ego na mụ Kenya na-aka bịa mụrụ egwu ochie ndị na-ebe ọbịa maba ọgbaba na dị ụgwọ okwu ego ebube dike landlọdụ na-ada ụta agwara m alọghị okwu aja alọghị okwu aja na mụ alọghị ọka mmanwụ ka maka matu alọghị ndị ikom alọghị okwu aja na ndị ahụ ka maka atịka Nnamdị ọbụsịkwa atịka sonde ka maka ọfọ besi chedo obesi ọfọ mbeleba ma nwanne gbaba ka na-eme nwanne esi mmadụzi egwu sipo ụdọba ka maka ọmụba ọfọ anyị ka nwere na ndị eze alụsi egwu a na-amụ agụwa agụ onde bụ oke osi adịghị chukwu ekege n'ụwa anyị jee bili ibe ngwara imam iwes ọkeke nwe onugbu mmiri iwes obuka egwu eme ibe ọkọlọbịa ka egwu achụ ego igwe emezi na ọkọlọbịa mmiri iwes eme na nka njọ igwe kompoza papịa na ego igwe kompoza mbalabara azụ nwanne mọndị edofu n'ụlọ n'okwu na jakenta igwe ego ndị igbo agwalị ọmọba kompoza onye ego papịa ya bụ ụwa bụla otu ndị dike nwaji abụọ mụrụ ya kompoza alụsị egwu kompoza anyị ka nọ na Kenya kemaka okechuola n'ọdụ ebe anyị okechuola oji 50 mọgụ ebe anyị okechuola ebe ị ga-esi ihe chiedu Sunday chiedu egwu chiedu Sunday ibe amaka ụmụanụrụ nọ chiedu Sunday ọmụ alụsị nwere ya chiedu Sunday mmanwụ agụkọ n'ilo bigi si mmanwụ tinye ego mkpụ n'ama chiedu Sunday chike emebe ego nnabi na mpụtara chiedu Sunday bigi si ọmọma arọ n'ike ọmụ oluokoselu kachaka bịarụ igi isi onye na-agba mbọ bute ego igwe temokosedị egwu elu chiedo Sunday nwanne m ga-ede nte ibe ngwalụ chudi okeke ndị ebu chudi okeke jelu safụ okeke ndị ebu bute ego igwe gesi ọgbala nwanne anekwe labo gesi ọgbala nwanne ekwe ndokwuta mmanwụ gesi ọgbala kalịsị egelesi gesi ọgbala nwanne ekwe nwanne baba na mmanwụ ibe ngwala nne mụ agwada onye na-agba mbọ gbata ego igwe onye na-agba mbọ na-egwe ego n'elu onye na-agba mbọ na-akpata ego n'elu mmadụ ike nwanne Emeke eze ndị Igbo na ndị mmadụ ike nwanne Emeke ga-edowe ntị ike chụmba odogwu mụnda aka mgba ndị oke ụzadịrị elu mbeleba
olu oke ose bụ n'elu mbeleba chiedu ebi ga-abịa ọnọdekwu ya onye na-agbagba na-agbata ego cheke ewugo ya gwuru mmamgbo na-agbata obu ka egwu eme ihe a na-alụ onwe afọ ọba kama ka dirit ọnọgwụ ọgbara pansọ onye ego pansọ enwere pansọ onye ego pansọ tante na-eje ikeji ike edeni tante na-eje ikeji ike edeni ka ya maka odogwu ịmamri mmiri wasịma aka m na-abụ arọ kosida odogwu kosida bọni ọnọrọ nwa mma na mọka ya agụkwu nwanne ịnọzekwu ya onye na-agba mbọ nke ego na-abịalugo agụmọ n'ọrụ odogwu na kene agụm mgbaja bụ ntawa ụgbọ ile gwara kene kweta enuwa ogu ndị odogwu enuwa ogu ndị agha kene agụm ike olu oke ose n'elu chudi mboma nwanne m ọnụ ya chudi mboma achakabago mbobodogwu ego mbalebo chudi mboma mbalebo magojime odogwu chudi mboma malikaleta chudi mboma kaleta ọfọ na nọrọ odogwu ediwini staman nwagbala kwa oge nwa kwabụlụ ebe odogwu ediwini odogwu staman gedonte ka nla oteligo ole ire oluo mụ na mmanwụ ego nwa gbala akụ edeche ụka mmanwụ nwa gwatụ idechie n'elu igwe geti nwa gwatụwo idechie nwere ibe odogwu oji aja mọgọ ibelu ngwa mba ibe aja si ka nwanne gị nwebe mbebi anyị ọbịa silent mọnụ odogwu ego ọmụmadị ya silent mbelebalazo eke nwentị onye kodogwu echeke bịago onye eke nwentị mbelebo eke nwentị odogwu ego olu oke ose n'elu ugebe kacha arizotowu nwokechu atakata ugebe kata okwu arizokechu okechu okogbu nwokechu okogbu ya maka betodogwu odi ego ọdịkọbara ọdịkọbalodogwu mbetogo yanu betoli ego nwanne m ire gwara onye dịka obu ka egwe ime onye na-agba mbọ nke ego na-agalụrụ ịnụgo chụwike ọka ahụ onwe ojii ọnọzekwe chụwike ọka ahụ onwe ojii mụrụmalị ya ọka onwe ojii ịma ka igwe bọta ado mụọ olugo ebe lọ́mọ kẹjọ fìdé òwòwà ìyẹ̀mẹ́ ní kẹjọ wà ìyẹ̀mẹ́ mi dé. Mànyínà kan ló sọ, àyìn ẹgbẹ́ gẹ́gẹ́ ìtumọ̀dé jìrì èmú òyìnbó yìí. Lọ́mọ kẹjọ fìdé o Sunday ìbànúgò Sunday ìbànúgò Sunday. Àyìn kan ló sọ, àyìn ẹgbẹ́ gẹ́gẹ́ bàkàlà mọ́dé jìrì èmú òyìnbó yìí. Ọmọ bá Sunday ìbànúgò. Ọba ẹ̀wọ́dí oge osi àbẹ̀ ndị oji àbẹ̀ ka nje emerebe ihe mụ agbalịma ọgba nje ụkọ ugbo aja itere agụmbube ọgbọgba aga agụmbube ọbụrụ fonu ndị nwanne gị alụti egwu anabụ nwa aka ija anya batara chi egwu dazi agwara m abụkụ nke si abụkụ monster abuku ọfọmọ ẹnìkan ọfọmọ ẹwọbọ kẹlí ọfọmọ awọba ọfọmọ kẹlí ìjútì wọn nwanne kọnyà àbọbọ irú ẹmọ ẹwẹ ẹnẹwùnú nwanne kọnyà àbọbọ ibẹ ẹmọ ẹnẹwùnú nwanne kọnyà àbọbọ ọmụwé
India, one American, Mr. Money, of one save, one nigga back, one never can what can one back of my Mr. Money? You will baby go.